nwanne m ya ma alụgo mma ozugbo na ịnekwasị ka ọnọdụ taa ya nwekwa ka o si wee dị wee sị ka m ighọrọ ọnụ gị kọwara Igbo bụ Igbo kedekere fada ama ọma ndị be ya ekene m unu ọ bụrụ kịta ka ị malitere ịfụ m lekwa m ebe a Nna-Tuu the family doctor zọrọ m anyị na-anụ ya ka nọ n'ebi ya taa ọ bụ na ilegharịa anya na imirikiti vidiyo anyị egosi gị ebe a ị na-afụ na o nwere ihe dị iche okpu mmemme na okpu agwara na okpu mmemme ya bụrụ otu gịnị bụ okpu agwara? Okpu agwara bụ nke a okpu ndị Ihiala ji echi ọzọ njirimara Ihiala ya nke nzọrọzọ Ihiala so onye anụ ụbọchị nkịta dị fụ na anyị nọ na nnukwu emume eri nji ọ ya ka na-aga n'ihu ruo ma taa ya ka anyị ka na-aga na ntị ka emume eri nji anyị si adị bụ ọlụ ọhịa Ihiala ya eze Ihiala eriela ji taa Ntu ezi Ihiala riri ji tara ịnị ya gbe echi were dịrị jebe Ntu eri ji n'ụbọchị tara ịnị ya bụ eke agbazie gbagobezie gbe echi gbagobe akpọ ọkwụ echi ka a ga-akpọ ọkwụ mgbe ahụ akpọzi ọkwụ ahụ anyị wee ribe oriri ya na ahịa ribe oriri kpọba ikwu na ibe ụmụ di ya na niile ndị na-abịa na-eri nji site gbaa echi dịrị jebezie bụ eri m ji iri obeghị maka na ọ bụrụ na ọ lụọ ha awa ji ihe eri ji ya Ntu ọ wara anyị ji atara ịnya na ọdatụ Ihiala ihe anyị na-emeta bụ ndị ikwu ndị ibe onye si aka nri onye si aka ekpe ị nwere aka isi echi ọkụkọ a na-ahapụ ọrịrị dibịa nga ọbụla bụ ma anụ egbu egbu igbu ewu gị ọkụkọ gị kpakpakpakpakpa a na-anwụ ọkụkọ abalị a ọkụkọ niile nọ n'ọsọ nke ọbụla nwude ntigbu ego niile rọrọ ya ka ọ ji abụ ọbụ na-eje egwupụre dị mma na-ebu ụzọ taa ahụ ka ịresị na anụ adịghị ara echi niile ka m na-agwa gị ya bata na ibi echi Ihiala na-akpọ ọkwụ aba na ịkpọ ọkwụ anyị ọ na-eri otu oke ọkpa na otu nnekwu a bụ nke eji eme ana jụrụ oyi maka ihe ọma mere anyị na ya nọbara na ugbo nke ara kọpụta ihe rie ihe a kọtara n'ubi ọ bụ nnukwu ihe ọṅụ ka ọ bụ nyere anyị ilepụ anya ịfụ na emume dị iche iche egwu dị iche iche oriri dị iche iche a na-eri ebe a na-aṅụ ya bụ na onye na-akwado ịkwado omenala ndị ọbụla ịkwado omenala obodo ha dị oke mkpa n'imeli ya ihe o ji dị oke mkpa bụ maka echi ada ama ama a sị na ama n'afọ ga-abụ eze mana ọ bụrụ na ibu n'obi na ị ga-abụ eze ma na o nwere ka ihe omenala si adị gị mma ịbanye n'ime ya ị na-emeta omenala ọ na-abụ olu mgbe a ga-eme onye ga-abụ eze ahụ baa gị aka ịmara chi ya ịmara dozie anyị na-ekene eze Ihiala anyị bụ ọlụọha Thomas Obidigwu bụ ezigbota agadaga nwa Chukwu nyere ndị Ihiala na-achịkọta Ihiala niile na ntị ihe ọ bụ ụgbọ ọlụ aha 17th of Ihiala ndị eze dị iche iche achịara n'Ihiala mana ihe ọ bụ eze udo maka na ọ na-achọ udo ọ ya bụ eze bata na-echekọta Ihiala niile kpokọ Ihiala ọnụ jidi ya anyị machara na onwe ndị okere ọrụ ha n'obodo ọbụla bụ fitirie ya na abụba na ọja aka mma na ọbụbụ oru ka ọ bụrụ onwe ihe ha abụta mgbe gara aga o mgbe e mebere ihe dị n'eze a o nwere ndị bịara ịma aka o nwere ndị bịara iti ya n'ụdị na ha ga-abụrụ anyị agbarị ha nkịtị maka tebụl nkwụbe enweghị ma ọ ya bụrịrị plank anyị agbarị onye ahụ nkịtị oru ka ndị klemkọta na ha bụ eze ọlụ ọgharicha ji onye ahụ ejerigharị ya nke ya oru ka emekọta oru otu enyi anyị wee oru otu ahụ dịka aka ahụ ewurere obi aka na ntị ịfụ Ntu eze arịrị ji taa isi iri oji na be gị onye ọbụla anyị pụrụ pụtakara bupụta saịnbọọdụ ma were pụta were kwuo na ya na-eri ji ma o wee nakọta wee wụra peteri na-akpagharị n'Ihiala anya na ọ nwekwara anyị enwe eze na-abụ n'Ihiala naanị otu eze ka anyị nwere n'Ihiala ya bụ onye arị ji taa Ntu orighara ji ya ihe anyị ga-anọ n'elu ya kịta bụ onye ọbụla ribezie ji na bia atọpụtaba ihe edebere edebe esibe ọgbagara atị o nwere ya na-akpọ ọgbagara atị asụba ụtara ji ara asụ ụtara ji ya ka na-asụ nwatakịrị n'igeta eri nwata gburu ji ụtara akwa ya enwe ya bụ nwata gburu ji ụtara akwa ya echi ka eji onwe nwata gburu ji ụtara akwa ya maka na oru echi a na-esi na-ahọsị a na-asụ ụtara ị na-esurugodi na mmanụ ama ịghọta na-esuru na mmanụ na-eribe gbogbo mgbe ndị ụtara ji a na-eghe mgbe o kwesịrị iji eghe n'ehihie mgbe ụtara ji a na-eghe ihe niile rụrụ ụtara emela gị araala ofe iwere na ji igbugbu tajuo afọ gị and iwere ha iji igbugbu a tajuo ha n'afọ gị ebupụta ha n'ụtara ọnwa nke ọ ji aba ọ ya bụ ihe a na-asị gị na-eme nwata guru ji ụtara eme ngịnị ụtara akwa ya dem nwanne ya ngwa dem na ọkwụ nọ nụrụ ya mana nwe ya fụ ya m chọ ka njọ gị
ya ọlụ ọha na ya eze ndị bụ na akịta dịka isi wee na-akọwa na ọ na-emebe ọfụma mana ị ga-akọwara anyị ọfụma bezon ọfụma ọ na-eme ọ gbasara na omenala ndị bụ na ọ na-edowekwa ya ụzọ kwesịrị isi wee dị ọfụma ọ na-eme bụ ịgbazi mana nke mbụ bụ na omenala obodo gị na-alụ ọrụ bụ na ndị na-achị na ndị na-edokwa na ndị ahịa iji wee bụrụ eze maka na mmadụ a na-anọkọta bụrụ eze onye ọbụla akpọrọ eze obodo nwere ndị mere ihe o ji wee bụrụ eze obodo ya bụ ọ na-agba mbọ ịfụ na omenala anyị na-akwụnye n'ahịrị na omenala Ihiala be anyị na-akwụnye n'ahịrị n'usoro omenala be anyị ịfụrụ ha ji wee sosie ya ike maka na ọ na-eme ya n'ahịrị na-eme ya otu ahụ nna anyị ha na ndị nna nna anyị ha na ndị buru ụzọ bụ eze a mbụ ka esiri kwụrụ ya ọ dịghị ihe ọbụla ọ gbanwere na ya naanị ihe ọ gbanwere na ya bụ ọ bụ na ọ na-aba abịa mbụ nri ya na-ezu ndị bịara abịa a na-emezi ugbu a onye ọbụla bịara na ga-eri ihe ọ bụ na oge mbụ na-eme emebi ya mmiri ezo mgbe o ji bụrụ eze Ihiala mmiri a na-ezo ma eribe ji mana mgbe mbụ nwere mgbe ndị nọbụ mbụ na-agbaghachiba ihe eji mara ya bụ na mmiri aja egwe mmadụ pụta eri ya ihe eji mara ya bụ na Ihiala na-eri ji na ụkwụ aja apụ iro ọ dịka ya nọzi n'Oktoba fest mana mgbe o ji wee bụrụ eze Ihiala mmiri ama mkpụ ụkwụ na Ihiala eri ụnyaahụ ruo taa mmiri ama mkpụ ụkwụ taa mmiri ama mkpụ ụkwụ n'ala Ihiala echi ekechiela ihe niile ahụ debe ya ọ ya bụ usoro omenala anyị ka anyị wee nwee ike gbasa azụmahịa anyị na-eme omenala ndị obodo anyị ka ndị mmadụ wee nwee ike nọsapụ ahụ maka na ndị nzọ n'ọzọ ọbata obodo na ọ na-adị mma onye bata obodo okporo peteri ndị nwefere anya ebe efu ka peteri na-arị ibi elu peteri ọcha onye ibe peteri ya richi jebe ịgwụ gwọrọ ya na mmiri mba mgbe o ji wee rigoro anyị kpebiri na ihe ọbụla o ji eri ji na mmiri ya ji eso ya bata mmiri ji eso o soro ihe ji wee hapụ ebe m bi nataba ebe a ka anyị nọ n'ụlọ onye mụrụ ebe o si agbabido ka mmiri ezoro anyị agbabido onye mụrụ ebe o si agbabido ka mmanya dị ya n'ọfụ ịgbabido onye mụrụ na nri ịgbabido ma ya bụrụ na imere eze obodo gị na ọ na-aba kwudoro eze eme gịnị ochie otu a Ezeloma mana dịka esi efu ihe mere ụbọchị taa ọ dịghị ka ya emelụ taa gara ọfụma na onye soro iji adaghị adaghị ma ịdịbara ndụ ruo ka esighahiri ji ịdịgaghịrị ndụ eri eji makwụna ọ nwere ndị nụchara na ji eri ji atara ya ntu anyị si akanye eri nji anyị a otu a ka ọ na-adịkwa arọ second week of every September na ntị ka m gwa gị o nwere imirikiti ndị nụrụ maka iri ji a mana ha nụnwa ya erie ya ya bụ nke anyị nwebụ ndị dị ndụ were fụ ka o mezu anyị nwere hope ya ka a na-akpọ olileanya na o rukwara aha ọzọ anyị ga-emekwa gịnị anyị ya anụ ya na-eribi akwa aha na ọbụgwụ ihe a kọrọ kwa akwa ọ gara ofuma manya sị gị na ọ ga ofuma ọ dịba aha ọzọ mgbe o ruo aha ọzọ ya bịa lesi anyị ike ka ọ fụkwa na ọ ya ga ofuma oke ka njikere ndị ikwu na ndị ibe na ndị enyi bịara ya bụ mmemme n'ụbọchị taa kedu ife ọ dị gị ka fa ga-akọ gbasara ya bụ mmemme ya mere n'ụbọchị taa ihe anyị akọ nke mbụ onye ọbụla na-abịa mmemme anyị akọ ma ọ laba abụ Ihiala anaghị agagharịba ji mmiri ezowe mana mgbe nna anyị ukwu a ji wee rigoro mmiri a na-atụ ụkwụ n'ala mgbe o ji bụrụ eze Ihiala mmiri a na-ezo ma eribe ji jide nke ahụ aka nke ịbụọ bụ na o mere ọ chịkọtara Ihiala niile ọnụ Ihiala ọ bụrụ na ị na-anya efu na Ihiala niile a na-akpọ ogbe ndebe ha eme nke ha ndebe ha eme nke ha ndebe ha eme nke ha n'usoro onweghị ndị agụpụ ihe niile mekiri ọpụ Ihiala bịakọtara nye gịnị nye ihe a na-akpọ ipe homeji ya bụ ihu efu ka a na-ehusi ihu a na-ehu ihu ndị ji ehi ndị ji ego ndị ji ọjị ebe ọbụla ọlụọha anyị a nwoke ọma dị ndụ nwoke ọma ile nwoke fụ na nwoke bụ nwoke ihe ọ bụ simple man ya nwoke na-enwere nsogbu ya bụ ị na-anya ihe ndị mmadụ ya ekwu maka ya nke mbụ bụ ọ gara ofuma alụ ọgụ ebe a adụ aka n'ọnụ ebe a nke eji enwe agbali egbe elu nke eji enwe onye mgbọtụ onwe onye moto jamụ nke eji enwe onye ọkada jamụ gịnị bụ ihe ịga ofuma ihe ịga ofuma bụ mgbe ị mechara ihe ndị niile si gị baịbayo asị gị nnọọ ọ ya bụ isi ofuma ndewo daalụ nne biko kedu encouragement ị nwere ike inye ndị kọpụtara ya bụ ji nakwa ndị bụ ha ji farming wee bụrụ na ifefa ji wee na-eli si nyere ndị ọrụ ugbo aka na ndị ọrụ ugbo na-afụju anya nke mbụ nke ịbụọ bụ ndebe anyị gbaa ọgụ na ana nni na onye nwụrụ nni nwere ego maka na ọ batara ego ji akpa nni mana inwe nni enwe ịkpaba ego nwebe ego ndị be anyị baa n'ugbo ana m ekene ego ndị kọpụtara anyanwa bụ ugbo maka na ndị mgbe gboo si na agụrụ adịghị igbo ata aja anyị na-eri ji ọrụ na mmadụ kọpụtara ji ka eji eri ji ọ bụ na ndị mmadụ akọpụtara ji ke nke ị ga-eri
ya bụ nwa na-afụ m ugbu a gịnị ga-ejidekwana gị igbupụta ugbu a kọpụta n'ugbo ka o nwere ihe ejiri mara gị ọ na bụ otu a bịara bọọlụ ọha isoro na-ebuji na-ebute ị na-ewetasị ihe na-edebe ya bụ ana m ekele ndị kọpụtara ji ya na-eri ana m ekele ndị ọrụ ugbo ndị otu anyị jisie n'ike na onye na-egbu ugbo na agụụ ara egbu ya aka agha ma agha daa n'obodo ndị ọ na-ebu ụzọ eri ibu ndị bụ ego ha n'aka onye ọrụ ugbo zogarịkata n'ime ọhịa o na-ezopụta ebe o gburu ugbo ya o wetara lakpue onye dị abịa gburu ugbo ahụ na-abụ na-eji were na-ewu ya n'ohi onwe ya dị ka mmadụ iwere ihe bụ ihe ya bụ ana m asị ndị ọrụ ugbo jisi ike na ị na-eme ka akọpụtara ya n'arọ ọzọ nke a ga-akọpụtara arọ ọzọ ya karịa nke a kọpụtara n'arọ alụrịa ya ma alụghị mma ofu okwu ka m ga-achọ ka ị gwa eze obodo unu na ụmụnne gị bụ ndị obodo unu bụ ndị Ihiala ofu advice ka ị ga-enyefe anyị atecha ya bụ akwụkwọ ndụmọdụ na-enye ndị Ihiala be anyị ka anyị gbakọ na aka ọnụ kwadoro eze anyị maka nduzi na ntụziaka ọ na-enye na ka o si agbazi Ihiala ka Ihiala wee maa mma bụrụ ọpụrụ iche ọ na-eme ofuma ewe na-arịọ ndị be anyị ka ụnụ ṅaa ntị n'okwu eze ihe eze obodo na-ekwu nakwa ihe ndị ya na ya na-achị na-ekwu maka ọdịmma Ihiala onye agbalị ya mgba onye ejere ịlụ ọgụ onye ejere ịdụ aka n'ọnụ onye emena onye na-ekwu onye emena ọ bụ onye mụrụ ọ bụ nwa onye ọ bụrụ nwa gị ọka mma ọ bụrụ nwa onye ọzọ ya ka kwuo mma ime n'ihe ka ijekwa ibi ya aja ma ọ ka ịgbaba mgba na ije gbaba mgba ị na-emebi ihe dị na be anyị ijekwana ịlụba ọgụ ị na-alụ ya na be anyị a ijezi ka egbube bọtụrụ gbube mmadụ igburu ndị be anyị a maka iyi ile anya ị mara na ihe eme bụ ịkwado ọganiru ndị obodo onye ọbụla wepụta aka ka anyị dozie na Ihiala be anyị onye ọbụla wepụta aka ka anyị dozie na Ihiala be anyị ka ọ wee mara na Ihiala mma na o mere ewe egwu gụrụ egwu ọsị Ihiala ma mara mụ na gị o ala Ihiala ma na ọ mara mụ na gị o ala Ihiala ma na ọ mara mụ ọma mma ọ mụ na gị ma nke ọ bụ onye Ihiala na-anụ olu m chetakwana o nwere ofie ndị Ihiala na-ekwu Ihiala asị na agaracha mba na Ihiala ka mma buru nke ya n'obi mgbe ọ bụ na agaracha mba na Ihiala ka mma nga eji emebe gị ojije abụ ịpụghahizie ije chọba ụzọ ije etu wee je ekwetụ Ihiala nwere gị asị na agaracha mba na ọbịa aka mma ndị ohi ekwu na agaracha mba na Ihiala ka mma chọba ihe kacha mma ị ga-eme ka ọ wee bụ na Ihiala ahụ akatọkwa mma na ọ na-adịkwa mma mmadụ gbakọta fes asị na ọ bụrụ onye 38 ọ na-ajọkwa njọ na ntị maka na ama m ihe onye ọbụla dabara wee deruo na 38 ihe nnacha ịgwa gị bụ mgbe na-asịrị anyị kacha mma mee ka nke anyị ka mma Ihiala niile gbara gburugburu ka anyị jikọọ aka ọnụ ka anyị dị n'ukwu ukwu azịza maka na ukwu azịza a na-eme gịnị a na-ekwe mkpaji ndewo eze lọma anyị ma na ọ nwere ọtụtụ ndị Igbo na-enekwasị gị anya na omenala dịka isi eme ya o nwere ndị bụ ha na-ene gị anya otu ọbụla isi eso ụzọ ụkwụ gị niile fa na-eso gị kwakere ndị okwu kọwalụ vive gbasara omenala and erimuji a oke uru ọ bara oke uru omenala eri nji bara ọbọ nke mbụ bụ na onye lọrọ ụwa amaragwo n'ala Igbo a maka na amụrụ gị n'ala Igbo amụọ gị n'ala Igbo ịmaragwo na eri nji Igbo otu ihe obodo Igbo ji enwe njikọta na nnọkọta ya bụ mmalite nke a na-adị ka ebe a na-akpọ oriri ọ dị ka onye bata n'ụlọ ụka fadasicha oriri oke ndị mmadụ ọnụ na-eri elekpue otu a ka ọ dị na omenala Igbo be anyị na ihe gbasara eri nji bụ ihe dị omimi adịro mficha ihe omenala eri nji na Ihiala be anyị bụ omenala anyị were adịro mficha ntụgharị ji ata ma ị nọ n'obodo oyibo ma ị nọ n'obodo Igbo aka na aka ị nọ na gị ọ bụrụ na ị nọ nso ribezie ji na ndị Ihiala erie na ji ọ bụ ọkpụrụkpụ omenala na-adịro mficha n'Ihiala be anyị a na onwe ihe mmadụ ji agwa anyị ekwetere gị na-aja epitere anyị eri nji ụnụ nwa na-eme eri nji nwee ji eme gị amena na ochie ụfọdụ bi egbu anụ oyibo emeni abolish ma ijebe ime ego nwaanyị ederi gị ji ijegoro ji mana emeni abolish ṅaa ntị anyị mere nke anyị refresh ọ dị ọfụọ bụ omenala eri nji Ihiala n'ala Igbo niile o nwere obodo na-anaghị emezi nsọpụrụ nye eri nji obodo maka na ọya ka eji ama mụ abụ onye nze ogbe na nze ọnwụrụ nwa Ihiala otu a nnọọ ana ama na akọgụ ji mma ana m akọ ji kwa arọ enwere m ọba ji
enwere m ọba ji iruo n'ọba ji gị ifuru nwere jiri ọnya ka eji ama nze na ọzọ ọnya kpatara na ịbịa mgbe gboo otu dị ka echi anyị ga-ebido akpọba ọkụ mebe ihe ndị ọzọ ụmụ di ya na nke bịacha anaba anyị eburu ji bụ ya ihe eji amakwa ndị dibịa ụlọ bụ onye becha beghị lajeyi ịbịa beghị aha iburu ji ibu ya ya kpatara asị ejere m ikwu nne nwatakịrị nke ibu ihe nke ije isi aka ole anyị jere akaba mma anyị maọbụ anyị jere ikwu nne anyị iburu nnukwu ogbe eji nwere lefu ị na-aga n'ụzọ ndị mmadụ ewee na-ajụ nwa nke a dịka osi ikwu nne ya anyị jere akaba mma anyị bụ ikwu nne mgbe ha na-eri ji otu ha ka ọ dị ịbịa ntu anyị nọ a ga-enyebe onyinye dị iche iche kịta bụ oge ndị Igbo ihe a bụ krismas anyị enye nkwu ihe a bụ krismas anyị dị nka ya Disemba 25 nke ndị Igbo ka anyị mere ihe ata aṅụrị ga-adị na wiiki ya niile from Monday gbogowe aṅụrị echi aṅụrị a na-eti mmanwụ echi na ihe ga na-afọ ọbụ a na-eti mmanwụ ebe a na-eti mmanwụ ebe ikuko titiko ụmụaka na-enwe aṅụrị otu ya nọ ụmụnna tacha onye ọbụla na ya a na-eme mmemme o nwere ihe a ga-eme na be anyị na-abụghị echi anyị lakpuo n'abalị a anyị aṅụbazie mmanya aṅụfọrọ anyị eribezi oriri bọọlụ ọha anyị ga-emegide ya chefo o wee ruzie echi anyị egbubezie ewu gbubezie ọkụkọ mebezie mmesịrị nakwazi ihe ndị ọzọ ya malụgo mma ezelo mma daalụ rie nne adịghị ama ọ bụrụ na taa bụghị mbụ isonye na anyị n'ihe anyị na-eme ọ bụrụ na ị chọrọ ịmata onye Ezeloma bụ ọfụma sonyere na N.T.I ya Nna-Tuu Igbo TV N.T.I sonyere na Facebook ya sonyekwere na Instagram ya sonyekwere na YouTube ya N.T.I mana ị ga na-enweta ozi anyị taa na Igbo Gist TV na Igbo Gist Broadcast also bụkwa na Igbo Gist Media ebe ọ bụ na ịfụrụ Igbo Gist mmadụ na ị ga-afụ Nna-Tuu were asị ya malụ ụlọ mma n'ụbọchị nke taa Ezeloma ngwa daalụ rie nne Thank you. Thank you. Thank you.
anyị na-asịkwa igwe dị ebe nwayọọ nwayọọ maka abụkwa onye dịka obodo onye agbakọta ihe a obere. Anyị na-anabata ụkpara ekwe m, ọ dị ụkpara ekwe m na-abata. Anyị bụ ilu ọhagba, anyị kwapụ obodo. Ọ dị ụkpara ekwe m. Ibe rita. Ọgbọ̀gbọ̀gbọ̀ náà mi ooo. Ìdú ẹ̀sìn ti ná ooo. Bẹ́ẹ̀ bẹ́ẹ̀. Bẹ́ẹ̀ bẹ́ẹ̀. Thank you.